Hello, people. It's your girl Chine once again, aka ADA.LOVEWORLD. Okay, if you're just joining us for the first time, kindly subscribe, like, share, and comment just to help us grow. All right, so today, o nwere egwu mma akụziri ụmụ m ihe anyị ji egwu egwu mgbe anyị pe mpe. What we use in playing games. Egwu a ngwagere ya. Okereke okereke, du ya ya. Okarafo okorafo, du ya ya. Kwen ọ ga na-aga, ọ ga na-aga njem, ọ ga na-aga, ọ ga na-aga njem. So this play is just saying we'll all be in a circle, like 2 or 3 or more people will be in a circle, and you have something that you'll be transferring it to the next person. This person will transfer to this person, this person will transfer to this person. Okay, so you're going to see the video right now. So when you're done seeing the video, you will now learn to teach that same game to your children. Or yeah, watch out for the video. Just watch it. So I hope you had fun watching that game. So teach that same game to your children. Maka na omenala bụ si n'aka fere aka. O si n'aka ndị nna nna anyị ha wee fere wee ruo anyị aka. Ekwekwana ka omenala anyị nwụọ. Ihe a bụ ihe anyị ji anọrị oge anyị pere mpe. Ngwa kụziere ya ụmụ gị taa. Ngwa subscribe, like, share, and comment so that you'll be getting notifications from us when we post a video. Thank you. I love you all. Mwah, mwah, mwah.